Enwe sịrị na mgbe ya ji wee mara na elu dị n'ala bụ mgbe ya si n'elu were danye n'onunu. Enwe sịrị na mgbe ya ji wee mara na elu dị n'ala bụ mgbe ya si n'elu were danye n'onunu. Ka m sụọ ya na Bekee: The monkey said it never knew that there is height from the ground until it fell into a pit. The monkey said it never knew that there is height from the ground until it fell into a pit. Ya bụ na ọtụtụ mgbe mmadụ anaghị amacha ma otu a na-asị na onye nọrọ ebe ọ nọ, ebe ọ nọghị a na-agụ ya, otu a na-asị na onye ihe emeghị anaghị amụtacha. Ọ na-adị mma ịhapụ ka nwata anaghị anụ ihe mụta ihe, maọbụ onye anaghị ekwe na o nwere ka ihe si wee dịrị, ka onye ahụ were aka ya wee mụta ya bụ ihe. Maka na ọtụtụ mgbe enwe anaghị ama na elu dị n'ala gaa ruo mgbe ọ danyere n'onunu o wee mata. Ọ bụrụ ndị Bekee, ha ga-asị na experience is the best teacher. Ọ bụrụ na mmadụ ejighị aka ya maọbụ anya ya wee hụ maọbụ ntị ya wee nụ, ọtụtụ mgbe ha anaghị ekwe gaa ruo mgbe ha garuru ebe ahụ na-agụ ha, bụ mgbe ha riri ihe ahụ na-agụ ha, wee ghọta na ihe mere a na-asịrị ihe ri na ya bụ maka na ọ na-asa afọ, maọbụ na ihe kpatara a na-asị ha gana bụ na ụzọ adịghị ebe ahụ. Maka na ịma na enwe agaghị ekwenata n'elu dị n'ala gaa ruo mgbe ọ danyere n'onunu. Nke a bụ ilu anyị nke taa, ilu miri emi, ilu ga-eme ka okwu gị wee dị nkenke. Ya bụ na ọ baghị uru na ana m ekwu ọtụtụ okwu taa. Ilu nke a akọwala onwe ya. Akọwago m ya n'Igbo wee kọwaa ya na Bekee ka ị wee ghọta ya nke ọma. Ka anyị kwụsị ya ebe a. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọrọ mma. Ekele m unu.